n'ụlọ ga-anwụta oike kwuru ọbara na-esi onye ọbara n'ụlọ ga-anwụta onye ọbara n'ụlọ ga-anwụ ọbara na-esi man of God. I'm too busy this morning. One time for you in here. I'm too busy. How can you be busy for God? I'm too busy. One time with the time market. Hey, can you be busy for God? Oh, Chineke nwe wani ine. Ya di Chineke busy kwa. Hey, how come I say? Ana adi Chineke busy nwanne m. Me pụta. Oh, Chineke hotel gị. Peaceful word of God. Onye ọbụla nọ n'ụlọ ga-anwụ taa. A sị na onye ọbụla nọ n'ụlọ ga-anwụ taa. Ọ ife m kwuru. Every living thing nọ n'ụlọ ọ ga-anwụ taa. Ọbara na-esi. Nwa sị na onye ọbụla nọ n'ụlọ ga-anwụ taa. Ọ ife m kwuru. Ọbara na-esi. Onye ọbụla nọ n'ụlọ ga-anwụ taa. Onye ọbụla nọ n'ụlọ ga-anwụ. Ọbara na-esi. Ka m pụọ uru oso mụrụ wee biri. Onye mmemme na ebe a. Nna ka m pụọ uru Ikike na ọbara na-esi. Ọbara bụ ụmụ nwanyị nwoke na-asị ọbara eru n'ụlọ taa. Ịmụ ike na-abụ na-emekọ ihe. Ịmụ ike na-abụ na-emekọ iji m egwu egwu. Ka m pụọ Iji m egwu egwu. Iji m egwu egwu. Ka ị na-eche ka m pụọ Iji m egwu egwu. Ọ ka m pụọ n'ụlọ. Ma mụ na ọchịchị wee aba n'ime. Na ka m pụọ biko. Afụrụ m ndị bizi n'eziokwu ka m pụọ n'ụlọ ndị bizi. Biko. Iwe lock na ize bucket ka iwe lock aka m eji ya amakọ gị anya. You are very stupid. Ka m pụọ n'ụlọ biko ka m pụọ n'ụlọ my brother. Achọghị m ịnwụ biko ya na-abịa bịa m ụzọ biko. You are very stupid. Iwe lock na ize this thing. Blood is flow today. Blood is flow. Blood is flow today. Oh my God. Can I know my friend? Can I know my friend? Cherugodu, almost to be JJ Kotoku. You will give your wadis. Go no man no go credit. Chineke nke onezi, give you not to do. Onwe Chineke ovine ile, ogobuna, di alo pebe na ya go like. Ji nwa na pebe o. Meji go kuma ga ba kita. Meji go ga ba kita. No pebe ka wodi ya. Me go ga ba kita. Me buga ba. More like Chineke ji. Hey! Muna gi ga no na ya de man no pebe. Yeah. Is your brother? God forbid.